otu nwoke nke ọzọ na obodo Enugu bụ onye jidere nwa ya nọ afọ 7 wee gbuo ma gwọrọ ọgwụ ego n'ihi ndị uwe ojii emeela nchọpụta ma kpọpụtakwa ozu nwa ahụ na obodo Enugu. Echekwara gị akụkọ ndị gara aga n'izu ụka si na ndị agha ndị Naịjirịa bụ ọgụ wee jebe n'obodo Ihiala wee gbagbusie ọtụtụ ụmụ okorobịa. Ọchịchị Anambra ka anyị na-enweta ozi na onye meriri na mmeri nke ọchịchị nke azọrọ na obodo Anambra bụ Charles Soludo. Mmemme nwanne Nnamdi Kanu bụ Maazị Nnamdi Kanu ekwuola na ụnyaahụ ha gara ileta Maazị Nnamdi Kanu na Maazị Nnamdi Kanu gara n'ihu ịgba ume ma gbasie ndị IPOB ume si na ha dakwala mba na ike agwụkwala ha n'ọrụ na onye ọbụla gbado anya ka anyị nwee ike nwee mmeri n'ije a. Ndị gere anyị ntị, ọ bụ ebe a ka a ga-ewetara unu akụkọ anyị nke taa na njedebe, ebe mụ na onwe m bụ onye gụpụtara ihe ndị a bụ Maazị Okafọ. Na-ekelekwe ndị gbara anyị aka n'igwe, na-ekelekwe awa studio team bụ ndị na-eme ka ọrụ na-aga nke ọma n'Igbo Class World. Na-emekwara anyị mgbe anyị ga-ewetara unu